Ndewonu, anyị na-anabata unu n'akụkọ nke episode 2. N'akụkọ nke taa, anyị na-akọ akụkọ mere na obodo a na-akpọ Anambra Steeti. Akụkọ a kọrọ na enwere otu nwoke a gbara afọ 70. Nwunye ya gbara afọ 60. Nwoke a na nwunye ya mụtara otu nwa nwoke a na-akpọ Chijioke. Biko, ọ bụrụ na aha gị bụ Chijioke, ekwela ka nke a mee obi agbarụ gị, n'ihi na ihe a bụ akụkọ mere eme ka anyị na-akọ. Chijioke bụ nwoke ntorobịa bụ onye ya na nne na nna ya toro. Ya gbapụọrị gaa n'obodo mepere emepe ka o wee bie ndụ ya wee kpata ego, laghachitekwanụ bịa mee ka nne na nna ya ka obi dị ha mma. Chijioke bụ nwoke tozuru etozu. O wee kpebie n'obi ya sị na ọ ga-akpatarịrị ego otu ọ bụla